Otu nwaafọ Igbo a na-akpọ Benjamin Kalu, onye nke nọ n'ọkwa enu nke Deputy Speaker nke ndị House of Representatives, arịọla Tinubu ka onye kwuonu ndị Igbo oke nke lulu ha. N'oge ugbu a ọ na-ahọta ndị mmadụ ha na ya ga-anọ wee lụkọta ọrụ ọnụ. O kwupụtara nke a oge ọ gara hụ onyeisi ndị APC a na-akpọ Ganduje. O kwuru sị na o nwekwere ka ọ dị na a ga-enye ndị North West mmadụ 10, enye ndị North East mmadụ 8, North Central mmadụ 8, ndị South West mmadụ 9, ndị South South enweta mmadụ 9, ebe ndị South East na-enweta sọ naanị mmadụ 5. O werezie na-ayọ onye isi ala Tinubu ka ọ gbatịpụ aka ya nke ọma n'ebe ndị Igbo nọ. O jikwazi ohere ahụ were na-ekene Tinubu maka ncheta nke o chetara ndị Igbo n'agbanyeghị ọnụọgụgụ ndị Igbo nyere ya oge emere ntụnye aka ọchịchị, ma ọ gbara mbọ nke ọma ịhụ na ya onwe ya nwetara ọkwa ọchịchị nke Deputy Speaker. Ogbu onye akpa ntị werezie ohere a were na-ajụ ajụjụ sị ọ bụzi sọ naanị arịrịọ ka emebere ndị Igbo ka ha na-arịọ n'ala Naịjirịa. Mgbe ọbụla ị batara n'ihu akwụkwọ si ihe ị ga na-ahụ bụ na ndị Igbo ayọlagago gaa n'ugwu Awụsa, ha ayọlaga na Abuja, yọrọkwa gbalata na Lagos. Anyị achọziri ị na-aza ndị mama na-ayọ na papa na-ayọ. Obodo Naịjirịa obodo na o nwere ndị nke nwe ya iche, nwee ndị nke bịara abịa. Echekwere m na ọ ga-abụ emesịa ndọrọndọrọ ọchịchị, onye nke ọbụla meriri n'ọkwa ọchịchị ga-achịkọta mmadụ niile dịka otu. O nweghị ihe dịka ịkpa oke na ndị nke a tụnyere m ma ọ bụ na ha atụnyere m. Ọ bụ otu o kwesịrị ịdị. Ajọ omume ọjọọ a na-emekwasa ndị Igbo n'ala Naịjirịa na-agba anya mmiri. Aga m agụbado one ghara ibe ya. Kamgbe 19 kpirigidi ka ndị Igbo malitere ịrịọ arịrịọ ka ha bụrụ onye isi ala Naịjirịa. Ha emego ihe niile ha tosiri ime, ma ya bụ okwu dị ka mmiri a na-agba n'okwute. Afọ 8 Buhari chịrị ana Naịjirịa, o kweghị ndị Igbo ka ha ṅụọ mmiri tọwa iko n'udo. O kweghị ndị Igbo ka ha kpụkete nso n'ama ọchịchị, ma ya fọdụ ha ịbata n'ime ụlọ ọchịchị ya. Mana otu ihe ka m na-echetele ndị Igbo, ka ha marakwanụ na onye ọbụla ajụrụ ajụ anaghị ajụ onwe ya. Ndị mba United States of America ekwupụtala obi ha site n'ọnụ onye odeakwụkwọ ha a na-akpọ Anthony Blinken. Ha kwuru sị na ha akwụsịgoli ịdị na-enyere ndị Niger Republic aka maka nnapụ ọchịchị n'ike nke ha napụrụ onye isi ala ha. Ha kwukwara sị na ha ga-ejide junta bụ onye nke napụrụ Bazoum ike ọchịchị n'ike, na ọ bụrụ na o nwee ihe ọbụla nke mere ndụ Bazoum nakwazi ndụ ndị ezinụlọ ya niile. Ha nwabụ ndị mba United States jikwazi ohere a were na-ekene ndị ECOWAS nke Tinubu bụ onye isi ha na mbọ ha na-agba iji hụ na enyeghachiri ike ọchịchị n'aka onye nke ha napụrụ ya, ka ọchịchị ha were bịakwa na ọchịchị onye kwuo uche ya. Ha kwukwara sị na ha nwabụ ndị Amerịka kwụ ebe ọbụla ndị ECOWAS kwụ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.